asị m ka onye chi ya ma gịnị ya zere ebe nnọta ata bụ Monday morning bụ na Obi Eziokwu agwa m fana mma bịa and ọ daụtụ ya and emesịrị ya ịghọtago Jimano come nearly. I like a camera. And now, and after I know you book the opposite again. Integrity. Thank you, sir. And I want to